know where it is coming from. Hello, Pastor Ike. Yes. Hello, Pastor Ike. Good afternoon, Pastor. Pastor, afternoon, sir. Yes, sir, Pastor Ike. Yes, someone ekwu. To the family. No, Pastor. Pastor, it is not well, oh. Nsogbu dịkwa o, nsogbu dị. Mba. Pastor biko eweliwe Abraham n'ụlọ gị onye nche agwa m na ị gawara Shoprite arụrụ ọhụrụ n'Owerri nga. Ama biko Pastor eweliwe Pastor Ike nye mkpa bịa o biko ego ha m nyere na 31st crossover night ese I need to chan na aja no na iso ocha seed na mkpụrụ na ga-ahụ ihe ga-emere anyị na first Pastor Ike mba enweghị mere echegidere m throughout first enweghị mere na ndụ m biko nyeghachi m ego m nyere gị nye salary m biko mba biko ị nọ Shoprite eri ego ụmụ m nọ hịa agara agụgbọla everybody gị na-agwa anyị na mba biko gwa Chineke na anya gị ya ka ị nyeghachi m biko mba achọzikwe m biko Pastor mba were ngozi gị biko na m ga-ewere hụ Holywood nna Pastor nna ke mmiri m ngakwalu kemgbe chekeni ya ibe gị were mmiri ntakịrị ihe otu na-eresi m akpa pịa wọta kwa n'ego ole onye mmiri gụgara ya ṅụọ mmiri na nnelekwana ihe ewu ihe biko achọ m iji obi ọjọọ achọ m iji iwe agwa gị okwu iwe onye na-arụ Chukwu ọrụ jikwa ọta m zụkwara nye gị ya biko ebe ha m kụrụ mkpụrụ ahụ ala ya arị mma kọọ ya n'isi m biko ọ ga-amị mkpụrụ ebe a biko ikpere mgbe ekpekwara m achọ m ekpere achọ m ekpere nye m ego m achọ m ekpere biko nye ha one more salary biko eche m ma ndị ji m ụgwọ ga-ewetara m ego m eche m aka isi na okwukwe ka m ji nye ya bete okwukwe anaghị azụ ọrụ nye hụ m ego m biko nye awụzi ihe okwukwe nye ewu ihe ego anointing mba mgbe onwe gị anoint ayịlị niile ya wuru ike gị biko achọwo m biko 2017 na biko amụrụla m anya biko achọwo m ihe Signs and Wonders na biko Senike nyerele m ọ karịala chere ese gịnị Pastor Ike cheta eshi mbụ mba bazụrụ handkerchief a na-ere na Aba 30 naira ma azụrụ gị 2000 naira gị sị na ndị oshiba n'ụlọ m ọzọ na mfe ha m were handkerchief na-efe ndị oshi n'ihu ndị oshi nwere aka ntụlu kacha m ihu Pastor Ike biko nyeghachi m ego m wụrụwa chọọchị gawa ihe na-eme na ya emee a ma eche gị nga atịrị gị lọta biko lee n'ebe ị nọ na Shoprite lee n'ebe m nọ ibu na eke mmegbu agala idi m gị were ego mmadụ niile bukpuo na akpa gị mgbe nle ezogacha ụgbọala ọhụrụ arụ ụlọ ihe ọma ka na-emere gị ọ naghị ka ọ na-emesadị nye m ego niile ha natara na chọọchị ka ile ma ihe ọma ga-eme na ndụ m biko achọkwa m achọ biko Ike Pastor biko kpụrụ onwe gị ugwu biko m gaa oke ngwa onye nche gị na-enye m gịnị Pastor Ike agwara m na-achọ m anointing oil were anointing oil gị gawa ịchọpọ m oil sef menye gị achọzikwe m biko oil ke m ji eme gịnị nye ọwa oil gịnị biko granọt oil ma gị enwe ke m chọrọ ego m biko m na-achọkwa m nsogbu mkpụrụ oge ugwu biko bifo m agara gị ije oke ngwa ka m na-eche gị ihe a ebe m na-aga echiga m now I want to call my name so that you know where it is coming from. Yeah, hello. Brother Benna. Kedu?
Yes, my son. Yes. Man of God na-ekwu. Aka m nọ na ụlọ ụka. Ịlakwara n'ọsịsọ taa maka na agọla m onyinye nyere taa. Ribe bike ewela iwe. Ego ndị ahụ a tụrụ na chọọchị taa a ga-eji rụọkwa n'ụlọ ya ozu ga-ehe ezugo. Mba, asị mụ na gị riri ama m na akwụkwọ nsọ sị nne m na-arụ ọrụ n'ọrụ ugbo na ya na-atụkwa ihe. But nwanne biko ịnwụghị nna ma but ugbu a agaghị m eme gị ka nna ma akị ma na ụmụ anyị na-arụ chukwu ọrụ. Agaghị m eche ka eru n'eluigwe ka anyị setụlụ akaụntụ bikos ego elidighị ego n'eluigwe n'ugbu a ka anyị ga-eme ihe niile. Ọrụ m na-ata ahụhụ na-agbasa ozi ọma yi ka na-esu m ga-ebe ọrịa otu ụtọ a iri ka m nwee ike nata ndị mmadụ ka ha ji gịnwa na-anarazi n'azụ. Ribenna ọwụta ka ibido ribe ihe a bọtirikwana. Mba, ihe m ga-agwa gị na enwere ebe m ga-agaziri gị ugbu a na chere esi gịnị ịkpọ gị nwa aja ka iriri okugbu a ka ikpotele n'iwe gị ego kemgbe ishakwe maka na ahụrụ m na ihe niile etiri nga ahụ awụ coin mana enwe onye tiri coin nga dịkwasị agwara m ndị chọọchị na onye tigere coin na ọkụ nwakọ ọ ga-ahụ onwe ya gị wee wezie coin gba na akpa gị were ego niile etiri nga ahụ bukọrọ ma lawa. Mba, Ribenna mgbe anọkwa na akọtọpụ dị saving because ekwela m ihe many times ime arụ ọrụ na ore ego ahụ bịawa na gịnị mere na ị ga-eme ya ọzọ. Achọrọ m ime ma ị ga-eme ya ọzọ ma ị ga-eme ya ọzọ bụ nke na imekwala wetezi ka anyị iji eji na ị ga-echegharị weta n'ihe a na ha weta ya biko weta ego a bikọs akpọrọ m chifu akụ jụọ chifu akụ si ya na ọdịkwa atọ na o nyere onyinye taa ka m kpere ya ekpere special prayer ya sị m na o nyere ego na pastọ lekwa ka m na-ajụ ajụjụ otu a masị ya mba na achọ m onye ga-ekpere ekpere Chineke merụọ ya ahụ maka na ọ tụgara onye na-agara Chukwu ozi ashị ya sị mba na o tiri 200,000 naira nga ahụ ma aga onye niile agụtara nga ata ya wụrụ 3,000 nke hapụrụ m. Ribenna so aha nne gị gụrụ gị ribe ọwụ ugbu a gị ga-abịa iri ka m kpọrọ eziokwu ahụtawụgiri pastọ ndị ahụ bikọs ahụrụ m anụ na chọọchị ndị ebe isi ma bịa nga gịsị m na ị gara Bible school na-ekwu na ihe imege bụ nga ahụ. Ribenna ele ebe ị nọ mba nọ na akọtokwu na ele ebe ị nọ a na-akpọkụkwa eluigwe okpọkuo na enwe ike m ji mba hapụ anụm akpọku ihe ọbụla ka m gawazie ribezie ka m gawazie ribe ka m agawazie a ga onye ga-eme na ndụ gị aka ị nwere ego ahụ iburule mba hapụga okwu gị edebala ya n'akwụkwọ edela ebe a ga-ede ya ka ị ga agwụla